Ekenekwa gị Igbo ndị ọma na-ege m ntị, biko na asị na ebe nwata na-ebe akwa alụ aka ọ bụ na nne ya nọrọ ya nna ya ya anọdụ ya. Enwere ihe nji ebe bịa ka ntị mkpu anụnwa na akụwa n'ụlọ unu m ụwa n'ụlọ unu. Ana m ati mkpu a n'aka onye a na-akpọ Chinedu Egbuna, onye unu ji JPAC wee malụ. Onye unu ji gịnị JPAC wee malụ? Chinedu Egbuna. Ma nwa nji ekpulu oge afọ anụnwa n'isi ka ịma na a sị na gbaragbara gbaa ahụ ọbụla omenala. Gbaragbara gbaa ahụ ọbụla omenala. And the reason why I'm also calling Governor Eziokwu na this video now, this one the way na akpọ Governor Eziokwu, and anybody ọbụla JPAC dị loyal to, anybody ọbụla JPAC dị loyal to, and anybody ọbụla feel na JPAC na anụli okwu, tag ya na this video. Pictures niile ahụ na afọ n'akụkụ ebe abụọ. All the times in the JPAC make go video, this was the ones that I saw. I'm not on for how long go video go me where. I'm not on for how long go video go me with such thing. Mana he may 1, 2, 3, 4. Abrozin Jacqueline. Let I go. Abrozin Jacqueline. Abro mo nyojo. Abro mo nyojo. Mana mother na force some mother aka mother the wicked. I believe in ihe niile mmadụ na mmadụ gị na mmadụ emekọ ihe. If that thing did not work out, everybody go your separate ways. Go gini your separate ways. Maka ngwa nji ekwulu okwu anụ akịta. Because any day JPAC ya pụta sekwa no ya nwa wele brand name ya wee nye m. Ihe ọbụla m mere ya. Ihe ọbụla m kwu, nobody should hold me accountable to anything. Nobody should come out and hold me accountable for anything. Maka wanji ekwulu okwu anụ akịta. Ka ụwa n'ụlọ unu m. Akwa ene na-enwe ite anya ọgbọnyụ ọkụ. Ene na-enwe ite anya ọgbọnyụ ọkụ. JPAC ịmaha onye mbụ. Mmasị gị n'onwe ihe mmemenwu gị. Mmasị gị n'onwe ihe mmemenwu gị. Mana respect ya onwe gị. Governor Eziokwu, talk to your brother. Talk to your godson. Talk to your boy. Talk to onye muta na marriage. Talk to that boy in a stand there for all the time. Talk to him that he should leave me alone. Now with any day you kuku hanu, or you wetekwa proof. Or you wete proof. Or wete that proof. You should come here and show the proof. Go send them madam money at Maladenkata. Go send them mad mgbe mụ na made the arrangement. JPAC na tarnish go the image of so many people na this blue app and so many people know somewhere are crying because of you. You can add my own to it. You can add ya nkem to it. Onu mmadụ bụkwa ọnụ mmụọ. Onu mmadụ bụkwa ọnụ mmụọ. Iya n'ụlọ ebe na nọrọ ana agụ gị. Iya no ebe na nọrọ ana agụ gị. Ana m ekwu ya kịta ụwa n'olukwu unu because mgbe ya headset kịta asịkwa nọ ndị church ndị ụka. Because any day JPAC kwukwala ihe anụ nwe again. John Jazzy Gulego say I no get money but I know I get way to borrow. John Jazzy Gulego we say gịnị, I no get money but I get where to borrow. Even if I no get money, I get where to borrow. JPAC, respect you onwe go. Respect you onwe again. You have a record of Ibiana Awande mad ihe na the rush off and ihe na gbasara ndị mmadụ. Chikalal is a living witness. It's a living witness. He drag that lady, drag ya for so many times. Onwere ihe o mee gị, ịmakwụdo onye ọnwụ. Ịmakwụdi onye ọnwụ. I drag it at the end of the day na chiata. Bịa you ya send them mmadụ na ịmakwa na this lady no just na drag ya. Okwu abụrụ tata bụ gịnị? December ka mmadụ echi tata. Tata bụ December 18th, 2024. Chinedu Egbuna alias JPAC. Kweelu onwe gị ogwu. Kweelu gịnị onwe gị ogwu. Every day gbanye live video mmanwa. Every day gbanye live video you keep mentioning my name there. Atalụ m omeji gị. Eji ngo ụgwọ.
onwe ihe ozuzo mụ na gị na-abụ m, onwe ihe ozuzo mụ na gị na-abụ m, come out and show it to the world. I keep warning you, I'm not in good of broadcast private life mmadụ na social media. I'm not good in removing people's conversation mụ na mmadụ kpa na inbox na social media, mana respect you onwe gị. Respect you onwe gị maka echi. Ama nwa nji wee n'ọlụ onwe m sinsi. Achọrọ m igbu ụzọ were ahụ mgba. Agba ụzọ bụ na agba ụzọ were mgba n'ode echi. Achọrọ m igbu ya mgba. Kwele onwe gị ugwu ihe asaa n'anya. I keep telling you this. I know why I'm repeating this thing now. Because na ihe mbụ na na-ekwu kịta na-ekwu ekwusi eke. Gọvanọ eziokwu chie nwa gị nwoke, chie your godson warning. Because ọgwụ amụta ya na agbamakwụkwọ, automatically you have become part and parcel of that family. Nke m na-apịalụkwa awọ pịalụ mbala. Mma apịalụkwa awọ pịalụ mbala. Because na mgbe ihe ese ta asị m na ka ihe iji kpọwa ndị aka ha na-adịrọ ya, you should face JPAC nke anụ. Unu na ha anụ ya kịta. Ma ọ bụrụ JPAC for video, ọ bụrụ gọvanọ isi, ọ bụrụ nwunye ya, bụrụ anybody related with him for this video, ka ba na replay this video ebe ọ ya anụ ya. Mma apịalụkwa awọ pịalụ mbala because he's getting on my neck. Mma apịala awọ pịalụ mbala o. Mpiala awọ pịalụ mbala because na kwele onwe gị ugwu. Onye ọbụla ma JPAC chia one and now. This will be the very last time. This will be the very last time. Gị na ụmụ nwaanyị gị mekọọ ihe, gị na your exes mekọọ ihe, gị na ndị gị na ha megolo ihe, unu na-adara gị onwe na-eme ihe unu na-eme. Ọ gbasara m dị. You have really demonstrated that indeed na ị na-aga around and spoil afa ndị mmadụ. You have really have a really good demonstration. Nne ha ekwu ihe ekwusi ike. Stay away from me. Stay away from me. If you keep mentioning my name, the day aka ya akpale gị na social media, I will come and testify against you. You're not free room, you're not more testify against you. You are pushing me. Oh. You are pushing me. You are pushing me. Oburo onye cross or say egbe gbajie. Obukwa maka God showed you mercy. Inwe followers, inwe people na-emele gị ihe na social media. If you any eji your own na surprise onye ọzọ, na surprise onye nke ka ịma nke a ịma akwa ọzọ. Kwele onwe gị ugwu. Chọrọ your size. Chọrọ ọgbọ gị. Chọrọ your mate. Mụ na ga ahụ na size, mụ na ga ahụ na age, mụ na ga ahụ na ego. Onwe ebe unu wee na-alụ mụ na gị na-abụ. Chọrọ ọgbọ gị, chọrọ your level, chọrọ your size. Mmiri ọkụ na-egbukwa mbe. Mmiri ọkụ na-egbukwa mbe. Obu na-egbukwa agwọ, mana agwọ na-egbu mmadụ. Obu na-egbu agwọ, mana agwọ na-egbu mmadụ. Ihe asaa n'anya.